Ogumagana! So, n'ọgụma, onye si gị bụ egbe ihe nọ n'ala? Aya! Beyonce! Aya! The chosen one! Ebe ihe ọma ga-esi n'ime Ogumagana apụta. A sịkwa m na o ruo mgbe anyị ji apala afọ asụ ọra. Nwata nwaanyị takata amoosu, oke dibịa nwere oke ike nga ọmụ ya n'ọfọ. I hate it when people like you talk like Job! Ya udu nwanne ji mụ na ya na-ekwu okwu. Nye a mụrụ anyị ekwensu. Odumodu si anya afọ abụrụ nwunye ya. Elezikwana ihe o ji hapụchi nwanne ya nwaanyị ya ha na Ogumagana na-apịtagharị ihe a apịtagharị. Mgbe ụfọdụ na-eche na nsọ dịkwa gị mma. Ọla diamond m, nwoke mara mma ka nwaanyị makara ha nwaanyị. Nwa m nwaanyị nụnwa enwere ife ọma. Nrapụ ya nnaba jegwa Odumodu iwe mee iwe bụkwa iwelu. Anyị na-emezi ka ị mara onye Ogumagana ahụ. Onye ọpụta ụta ndị mmadụ na-agbalaga. Ozugbo ozugbo. Ose bụbu ya otu a. Ọmụ Ogumagana mkpọmkpọ nwa akụkọ ite onye ozu n'ụzọ nwe ya. Egwukwere unu unu wee bata be mgbe odogwu be mmanwụ. Taa ka ọ ga-ebe ihe ji abụọ okwu. Maka gịnị? Ogumagana sị onweghị onye ọ chọrọ ịhụ ebe a. Ofu ọgụ na-egburu nne na nna ya ka echeta chịrị ụkwụ na-abọ. Wezuga onwe gị. O mego anyị nwa taa, echila nwere ike ịbụ ofu n'ime ụlọ. O mego unu ndonu ọ na ọma mmekọ mmụ. Aka ọkụkọ tiwekwa aka ifele ya emekwa okwute. Ọ bụrụ na e nwere onye gosi n'obodo akwado ikwu ya pụọ. Ọwụgo. Gbalụ m Odumodu na ọmakwa mme. Okechala agwọ. Odumodu ahụ na-ebele. Okechala agwọ. Okechala agwọ. Odobe dị ọba kwuo. Gbamgba ọgbọ ọzọ dị mma mgba. Isi kara aka na-egbu obi, isi akara aka bụrụ obi, ogidi anyị ji enyi obi.